Dalukwano. Welcome to Oche Kitchen Discussions, Traditional Thursday. Today, I'm going to talk about a family unit, Ezinolo. And I've got something in front of me. If you know, you will know what this means when we talk about a family. A family, like we know, is a unit made up of the father, the mother, the son, the daughter. Could be sons, could be daughters. We may have twins there, we might have triplets. We have the in-laws. We have relatives from the maternal side and relatives from the paternal side. And all these people make up that unit in a family. And as a unit, we hold strong. Just like this broom. This is a traditional African broom, in case you don't know what this is. We use this to do so many things to sweep. I may talk about it at some point. But today, this signifies a family, a bunch. This could mean the father. That could be the mother. That could be the cousin, second cousin, third cousin, in-laws, brothers, sisters, uncles, and many more. All the people that make up a family. What holds a family is truth, love, and unity. That holds a family tight. And not forgetting understanding and patience. If we lose this string without being told, all the strands that makes this bunch, that makes this broom, will fall apart. And that's when there's a problem. You lose that family unity. It can be put together, but it will be a struggle. It will take time to bring everybody together in one piece, the way they left. People may have moved to their friends, to their neighbors, to anybody to tell stories that will break the family. That said, things, words spoken can never be taken back. So we have to be careful, especially when it comes to family and unity. We need to stay strong. Just like my broom, we need to stay strong. I can throw the broom, I can drop it, and nothing falls off. A family should be this tight. It should be this tight. It's not easy, but we can do it. Let's keep our family together. A family could be blood relatives, friends you've met along the way, people you've met in church, people you've met at work. A family, it's that group of people that live and love each other and wants to belong together. Igbo na ege ntị, ihe na-ekwu okwu ya taa wụrụ ezinụlọ. Asị na ezinụlọ wụ ihe niile. Ezinụlọ jikọrọ ọnụ dịka isi azịza, dịka ukwu azịza. Onweghị ihe ga-agbasa. Ọwụ ha na ihe kechiri ya dịka ọgbụ a kechiri azịza wụ udo, ịfụnanya, nghọta, obi umeala na eziokwu. Onweghị ihe ga-agbasa ezinụlọ ahụ. Maka na mgbe ihe ahụ mkpọrọ aha tọpụrụ, azịza aghasịa n'ala, ha niile atọgbọrọ ofu ofu. Nke a tie isi ebe, nke etie isi ebe. A ga-atụkọtala ya azịza ma ọ gbasaa, kama ọ ga-egbu oge. Kama inye efe ahụ ka o gbuo oge ịchịkọlata ezinụlọ, ka anyị jisie ezinụlọ ike, ka anyị gbalịanụ ụmụnne na ụmụnne, ka anyị gwa onwe anyị eziokwu, nwa obi umeala, nwa ịfụnanya, hapụ ịtaji anya, ka ezinụlọ na-abawanye. Enwere ike mgbe ezinụlọ na-ebido, obido na papa, mama, ada na ọpara. Ya wụrụ mkpụrụ azịza alọ metoro ofu ukwu. A na-abawanye. Nke ada amụta nwa, ọ bụrụ nwa, ụmụ eju ebe niile. Ụmụnne amụta ụmụ. A na-enwe ụmụ nwanne mpa m, ụmụ nwanne mma m. Ndị nwanne ụmụ onye niile eju ebe niile, mmadụ a na-abakanye. A na-ekwu na-aga ndị ọ ga-ewe tinye isi. Mgbe a gara ebe a gọrọ ọgọ, ụmụ ehie nne. Mgbe ehiri nne a, ha niile emeela ofu ezinụlọ.
ezinụlọ esi ike ma enwe ha na nghọta, eziokwu, obi aṅụrị, obi ndidi, udo na ịfụnanya jikọrọ ezinụlọ dị mma ka anọkọ ọnụ, kwekọrịta, eme ihe, ekweta n'ihe ekwere. Eji m aka na onwe ihe nghọtara ihe a na-ekwu taa. Ndị be anyị sịkwa na nwanne dị na mba ahụ ma idekọta nwanne ahụ ọ bara gị uru. Asị gị na ọgbaghara agaghị adị, asị gị na agaghị eso okwu. Nke anyị ji wụrụ mmadụ, uche onye ọbụla dị iche, echiche onye ọbụla dị iche, a ga-aba mba, a ga-eso okwu, kama abacha dịka ukwu azịza etipụtacha isi, ejirikwa nwayọọ jikọnyekwa gị, kụọ gị, ọbakwa, ọwụrụkwa ofu, ọzipụta ezinụlọ. Unity is important. Love, peace, and fruit. Patience would help all of this come together. Thank you for being a part of Oche Kitchen Discussions. Thank you for listening to us today. Please share our videos, like our videos, and subscribe to our channel. We'll bring another interesting topic next week, Thursday. Please keep being part of the Oche Kitchen family. We love you. Daalụkwa na ụmụnne m. Udo ezinụlọ ka anyị na-ekwu okwu ya taa. Ka ọ dị.